nne ndewo daalụ nne biko tupu anyị amalite anyị na-asụ unu nnọọ na ọnọdụ nnọkọ anyị taa unu na ndị Igbo Amaka Productions. Anyị na-asụ unu nnọọ rinne ndewo. Biko anyị ga-achọ ka anyị mata aha ndị anyị na ha ga-ekwu n'ụbọchị nke taata. Biko anyị bido na gịnwa. Ndewo. Mary Emmanuela Ezasi n'otu ụmụada obi dịgasịrị nsọ nke Maria nne Kristi nọ n'obodo anyị bụ Naịjirịa. Igbo kwenu, Igbo kwezuenu, Igbo mara mma. Igbo kwenu, Igbo kwenu. Maka n'akụkụ anyị bụ Anambra. Mana ngala ọnụ anyị fụrụ ọgara ọnụ eziokwu. Mana ihe meziri o ji gara ọnụ ka anyị etinye ọnụ ya. Ọbụrụ ọnụ dị ka a na-enye anya asị ọ bụ ụka ji gara ọnụ ma ọ bụ ndị obodo n'akụkụ nke masị mgbe ise ụka gara ọnụ nọọ n'ime obodo anyị n'ime ụgbọ anyị ndị bi n'obodo ma nwoke ma nwaanyị n'iwu niile a na-etikọ ya sị ihe a ga-eme ma mmadụ nwụọ ka a ga-akwụ maka ahụ na-akwụ otu o ji ụgwọ o ji ụgwọ nwunye ji ụgwọ ji ji aka arụ na ụmụaka ma ọ bụ onye nọ nke nọ ndụ ma ọ bụcha ego o ji n'ụgwọ. Ndewo. Anyị ka na-agbadata. Ndewo rinne. Na-enwe ihe ekwu maka nke ahụ. Nọọ ihe na-enyere nsogbu onye mmadụ nwụna. Ọ bụdụghị na mmadụ nwụnahụrụ ya bụsị ihe ọ na-eche. N'ọkwa oche etu o ya esi kwa onye nwa oche ebe ka ọ na-eweta ego. Ụmụnna asị na ọ bụrụ na ọ tụchapụ nke a, ụmụada asị ọ bụrụ emeghị nke a, agụsịsịwara ihe niile ọ ya eme, ihe kwuru ihe niile ọ ya eme tupu ọ bụrụ na-ekwete na ayali enyi onye nwa. Onye ejezie na-aṅụ n'uche, ụfọdụ ejizie ma ga-etinyecha aka n'ụmụ ihe ekwesịghị ka o wee nwee ike nweta ego ọ ya eji mechaa ụmụ ihe ndị a ka o wee nwee ike nye onye nke ya kwakwa anya ya kwari ukwulurie na nchabụcha nsogbu anyị na-enwe na onye mmadụ nwụrụ. Ndewo rinne. Mana ọtụtụ ndị mmadụ na-asị na n'uche ha na ọ bụ ndị ụka mere akwamozu ana Igbo jigarasịa nnukwu ọnụ maka na mmadụ nwụrụ asị ya weta ego nke a bịa kwụọ ụgwọ nke a na ọ bụ na imere otu a na ha ama ndị akwamozu. Amụrụ m echere m na ọma ma ọ bụ eziokwu. Akabo m ụka anụ maka atakwa n'ihe ụtọ ọbụkwa n'ime ụka ihe na-emere ime ụka na ọ bụ n'ụka na-eme ekwe ozizi agara ọnụ. Ụka adaa na mmadụ ụgwọ na ọ nwụrụ mana ya na-agwa n'otu ahụ gasị n'ụka a na-anọ n'ogbe ụfọdụ akpọ ọnya zon otu ebe ahụ eji anọ ofu na ọbụrụ pati na-eji nkịtị ya ogbe asị na ụmụnna nke ndị a enweghị otu ha na-ada atụ n'isi onye ọbụla dị ndụ onye dị ndụ ka a na-atụ ọrụ ụka ahụ na-atụ ụtụ nke bụrụ otu a na-atụ n'arụ nwee ike bụrụ otu a na-atụ ma mmadụ nwụọ onye enye dịzi ndụ mgbe ọ chụrụ ụtụ dịrị ya ogo ndị isi nọ n'ogbe ama ọ bụ ọrụ ha na-edekọ onye kwụrụ na onye akwụrụ ọnwụzianụ akpọzianụ onye ahụ onye ụkọchukwu nọ n'ụlọ ụka ya wee chọọ ndị isi n'ogbe ahụ sị ka a deta akwụkwọ kwe ha maka onye ahụ ebe gwara akwa sị
na ụkọchukwu ya agabazie dịkwa ụmụnna na ụmụnne ha tụzuo otu onye amaji maka na ihe gbasara ụkọchukwu bụ ihe a na-akpọ ndị oyibo na-akpọ clearance na ama na onye a tozuru onye ahụ elu ma ọ na-echekwa ụka ma gbara akwụkwọ ma ọ ndị amadi bụ ihe dị ụkọchukwu mara ndị ogwezi ya ejesizi ya nwunye aka na ọkpọrọkwa ụgwọ tozuru n'ụdị ụgwọ maka ejizi weta na bazia ndị ikwu na ibe ha tụchasị ụgwọ gị n'ime ụkọchukwu na tozuru otu ụgwọ ụgwọ a bụ ụgwọ a na-ekwusi eji m na-ekwukwa eziokwu ọ na-aka ha njọ ma ọ bụrụ na onye anwa nwere ndị welitere nwa ego ndị ka ndị mbe a na-akpa abụrọd wee nazi anya ochie na ọfụ ụgwọ niile anwa jụrụ onye ụfọdụ na-ekwu na bakụzie nwa ha nwa anọrọkwu n'ụlọ na na-akwụsị ụgwọ n'ụlọ akụkọ ha niile wee bụ na-ebu ndị ahụ ibu arọ na akwụkwọ enye na-akpọ anya n'oyibo clearance mgbe wee bụ ụka ndị ndewo iji tinyekwa ọnụ n'ihe nwanne m nwaanyị n'ụfọdụ ndị be anyị asị ka eje napụta ha ego ahụ ha ji anyị so ha ritụkwala ego ha ọ bụrụ ihe na-enyecha nsogbu nwa ogbenye na-ekatazikwu anya ya ha ama ebe ọ na-ebido ebido were chọba ego nwa anyị eje enyecha ndị otu kwuru otu a na-agụkọ ekwukwaghị mgbe onye a nwụrụ ekwukwaghị mgbe Okeke nwụrụ ekwughị mgbe Okafọ na ọ danarịghị n'ụkwụ na ọ bụrụ na ekwukpọghị ha ncha niile gwedịghị onye ya azụ ụkwụ ha ncha bụ nsogbu anyị na-eme mana o ziri ezi n'ezie na ndị ụka ama nkwa onye otu ha onye na-ekpe ekpe Chineke mgbe ọ dị ndụ o ziri ezi na ndị ụka na ọ nwụrụ na ndị ụka ga-abịa mgbe a na-akwụ ya asị na o ji ụgwọ ndị ụka anaba ọ kwesịrị ekwesị o kwesịrị ekwesị na asị na a na-akwụ mana anyị kwa mmadụ a na-akwado na-akwado ọ ga-abụ onye anwụ ọgwụ ụka akwado bịa ozugbo ọnụ ndị mmadụ nwere ga-esi ozi anyị nwere usoro ji eso ihe ọbụla a na-eme ihe dịrị onye ụka onye isi ụka ebe ụbọchị ga-abụ ndị okenye chere ọbụla na-ekerecha ọbụla ogbe n'ogbe ndị isi nọchara ya ọ bụ isi abịa si na onye amụrụ ngwa ka akwa anya ọ bụ na-abịa si na onye amụrụ na-akwadogo nye mgbosi anyị tinyegbu akwamozu ụkọchukwu ojekwa mmadụ mana ihe onye ọbụla na-ekwu na ọ bụ na anyị nwere ọgbachi uche ọ bụ na anabatara ụkọchukwu bịakwa gbuo n'ụka ọgba ekwuri ọ ndị mmadụ ya asị ndị abụ ndị aka ụka ama ya sị anyị adịgo nkwadebe ka enyi ya gbasara ụkwụ ọchịrị ọ bụzi na ebe onye ụkọchukwu etinye ọnụ bụ onwe ihe gbagwojuru anya gbasatụrụ onye a o jụbazi aka maka echiche ikekwu onye ọ jụzi ajụjụ ihe ma anyị asị na ama akwa mmadụ na ya mụnwa onye bụ katọlik na-ekwu na ọ bụ na mmadụ na-eje ụka ahụ na-eme ihe a kwesịrị ime n'ụka ahụ edebenye anya anyị akwụ ya n'usoro ezi akwa onye obibi otu ahụ maka enwere usoro ezi akwa ndị mara nwere ahụ ya akwụ ya na ọ daba aka ọzọ na-eje ụka akwụka na onye na-eje ụka ọ ya akpanasị ya kama na ya asịsị kedu etu esi wee kwụ ya mana ya abịa onye ruru ikpeazụ o nwekwara ihe ụfọdụ ụmụnne anyị na-asị nọ maka na etu ha ya esikwa nne ha ma nna ha ma onye metụta ha dubazi ha n'ihe ọjọọ ebe ha na-achọ ego ha ya eji wee kwụcha ụmụ ihe a ụfọdụ asịrị na onye mere ha ji jesi ka ha zute obere oshi wee mara na ha ya ezute nwa ego a ma banye n'ihe a ha na-atọrọ mmadụ si mgbapụ ụtọ ụgwọ ndị be anyị na-akọ karịa si n'ọdịna mana ụka na onwe ya etu ụka si richacha ya nnọọ bụrụ nne wee si chọọkwa etu esi eme iji benatara ndị mmadụ ụdị afụfọ ndị a nwanne m nwaanyị ekwu maka ya maka na ọ ka doo ya anya ihe gbasara etu ụka si wee nyego aka nke mbụ na ha kwuru okwu ka a ghara ị na-echezi ogologo oge adọba mmadụ na ebe a na-adọba ndị nwụrụ anwụ n'ụlọ ọgwụ a na-akpọ mọchụarị anọrọ ebe ahụ na-akụkọkwara ego na-adịghị adị abịa benata ụfọdụ asị nọ ofu izuụka ụfọdụ asị nọ izuụka na-abụ ọtụtụ na-enyekarị izuụka na-abụ ka e nyere ụlọ iji kwado ihe ọṅụṅụ chọrọ ịkwado
ka ọ gara inyezi ndị mmadụ ohere iji na-eje buniwe enu oke enu etu oyi esi wee mee ka ọ bụrụ na ụzọ akwara akwa na-egwu egwu ka ndị mmadụ wee nwee ike benatatụ aka ha bụkwa nsọ ya na ụka na onwe maka ego a na-atụgasị na iwu ji mmadụ na iwu eji ha mmadụ nwekwara etu otu Katọlik si wee hazie ya iji nyekwara ndị mmadụ aka. Nwanne m nwaanyị ekwu maka kamakwa ihe gbasara na ogige nke ọ nọ n'Ọka ọ ga-enyeziri anyị aka. Ndewo nne m. Nne m gbatụ na-arịa ọkpa na nke o kwuru. Aka nọkwara ebe anyị ihe na-ekwuta ebe esi n'ọka maka ụfọdụ na-ekwu n'ọka mere eji eji nnukwu ego akpa mmadụ. Nwanne nwaanyị kwe ụfọdụ n'ime wesịka ụtụ kịrịkịrịkịrị a na-atụ ama m na itinye isi oge ejikọ mmadụ n'efu. Ụfọdụ parish akaga arụ mee ọbụna mmadụ nwụọ ha nwee ihe a na-akpọ ndị ebe na-asị ya wee fe ego atụkwara eji enyi onye ahụ ewewe nnukwu ego a na-akpa bịakwazie sizia otu enwe a na-atụ ma mmadụ nwa onye ogbenye nwụọ ekpụọ 20 naira 15 naira ụfọdụ ga-atụ nwunye n'ime ogbe ewesizia na mmadụ aziri maka je mmadụ ụgwọ masa na enyi mmadụ niile bịara ili onye awa ma ndị si mba ma ndị si Ọnịcha Enugu na ahụchi niile anyị gbara ebe ụkwa mmadụ nnukwu obodo gasị abịasị ọmụmụ ọbụ gị ndị Anglican na-emekwu ya ma bịa onye ọbụla etinye ihe eji enyere ndị ihe mere aka ebe a matirizi ebe ahụ ejizi agbachi nke ahụ a na-ana kịrịkịrịkịrị na n'ime ogbe na-ahazi mmadụ ya so onwe sonye ya ahụ wee sị na ọkwụrụ ụgwọ kwesịrị nke ahụ ọkwụrụ ụgwọ nke kwesịrị nke ahụ na-ewere nke a gbachie ebe adịkwara ụgwọ nke a na-akwụ arọ ọbụla asị na onye ụka na onye ụka ya akwụ ego 15 naira ụmụ nwaanyị 100 naira ụmụ nwoke na arọ asịkpụ nke a na ha akwụzi na dayọsis na ọnya kwụ ọka ihe a na-emezi bụ mkpụrụ na-abụ na arọ kwuo ụka nke ọ ya akwụ onye ọbụla etinye ihe ọ nwere nwaanyị nọ na vileji nwere ka ọrịa ọkụ 5 naira ka o kwuru tinye nwoke n'isi na ebe obodo ya onye nwere ego na wee kesi 15 naira wee 500 naira wee keti 1000 naira so ndị ahụ chichize ya ọgbachie ụgwọ ndị enwere ọma na-azị nke ama na ala bụ na abụ na-arụ ma ofu bụ na-arụ ya na mmadụ nwụzia mmadụ esi na ọkwụrụ ka ahụ na-aba alụ otu nkirikiri amadịnala dị n'ime ogbe emechiri ya ya nwezi onye ga-asị kịta na n'ọba ego jie na ọ chọrọ ịkwa ozu ọ na-akwa ma ọ bụ onye tinye aka n'ife ọjọọ zube oshi ma ọ mebe kidnapping mebe ntọmị ya bụrụ na ọkwa ozu mana ama m ebe ha si ezu ori ya ọ bụrụ mpụta ụka a sịpụrụ ya ụka a ji ezuru ori mebe a ji ezuru ori ọ ya bụ na nne na nna ya nọdụ ndụ ụmụ ha mere ha elekọta ha nye nne ha nke bụ rụzie ụlọ ha dị ime hụ na a na-eri mmiri mụrụ onye ya edebe ka ọ nọ n'ụlọ na-elekọ ha nwa nọbụchara ndị nnukwu obodo oluzie ka nwa agadi nwa ya nwụrụ anyị arụ n'ụlọ obodo onye nọ n'ụlọ dozibe n'ụlọ ngwuru mụbe n'aja ngwuru ihe na-agaghị emezi ka ha ji gbapụ ibe a chọbazi aka esi nye anyị egwunye mmadụ si gbuo mmadụ masị gbuo na anyị asị na akwapụrụ nne ha anya onye wetara ụfọdụ ji etinye aka n'ihe ọjọọ ahụ ya wetakwuru ụfọdụ ji adọtị ọnwa ịtọ ọnwa ịnọ ise isii ebe a na-echeta ndị mmadụ anaghị ka m na-ekwu na ndị ụka anyị dị nwere ji izu gara agbasa ọsọ nwere tinyere ofu ọnwa onwere tinyere n'oteketezie nọ na-abụrụ ọnwa na-abụ ewesị ka ụmụ ya n'obodo Igbo ha natacha ohere ha eji wena nke n'ụlọ so ma nọọ ka e wee gbaa nnukwu ozu gbaa na-efe ashebi n'elu ya n'olu niile anyị esi eji ezigbo ụlọ nke ụka nọọ etu ha esi megide ndị mmadụ megide ndị mmadụ megide anya ka eji ezigbo ọbụla nke ụka ụka jee n'ụlọ ụka na ụka ụzọ ya apụzi aja emerezie ego ọ ga-emezi ego ndewo nne m daalụrị nne biko o nwere ọtụtụ n'ala Igbo tata o nwere ndị be anyị mana o nwere ike mmadụ anwụọ nwoke nwụ ụmụ ya pempe mana ọ mụtara nwa na aka dịrọ esi weta ego ezi wee kwaba ozu
ka echebe ka akpọba ụwa niile ka ha bịa afụfọdụ anyị a ga-ele ma ndị na-efọdụ na-elekwụzi anyị wee na-akwụ ozu o nwere ka a ga-esi menwu ya ka ndị ụka ebe ha na-aga afụ na ego adịrọ na benda na nwere ka esi weta ego wee kwụọ ozu a o nwere ka ha ga-esi menwu ya bata na benda a ọnya nwe ha maka ọnya mgbe ọ dị ndụ o nwere ka ọ bụrụ na ọdịtụ ụka ọfụma o nwere ka ha ga-esi menwu ya bata n'ebe a kwụọ ozu naba ndewo azịza m na-aza na nke a abụghị ihe a kọrọ ma akọrọ nọ nke mma na ọ na-eme mana niile akwụsatụrụ ụdị mmadụ ụkọchukwu elekọta pabishi anya bụ afụkwa pabishi ọ bụ na ụkọchukwu asị na ọkpọrọ ya welfare ndị pabishi ha ndị na-anata ego a ji emeweta ha bụ ndị a ji ego na pabishi a na-edobe ya onye ihe mesịrị aka dị ekwe anọghị m onye nwa ya waya parish bụ eje n'oche n'ọrụ anọghị m onye nwa nwụọ eti ya n'ụcha na-asị na ike wara ije tinye n'ime anyị na-akpọ friji anyị fọ ndị gbọrọ n'ego jebe n'ozu asị mba ọnọchara ezu ụka na-akpọ apụta ejirisi aka onye ndị wee bụ na parish a na ha nwere ha ndị wefe a na-eme afọ n'igbo a na-ekpe ha nwere ha bụ ambulance hapụrụ ụgbọ ambulance ruo onye ahụ jee ụlọ ụka niile mmadụ niile na-akpa ụka ma ju onye nwere ego ụmụadị ụlọ dị na biya mana ọ bụ ụlọ na-eji atụ anya wee onye ha kwachacha akwụ ya echere posta na posta ndị a na-ekwu na-ebu ha na-eyi efu ụka ha bụ ndị na-eyi na-esi obodo wee see foto dobe foto onye ahụ echiche onye ahụ ha kpọtara ndị na-ekwu public address system n'oyibo akpọtara ndị ahụ abịa ndị obodo bịara ebute kabin biskit butere ha mmanya soft drink ndị ọbụla nọchaa na ikem na ikem ụmụaka na ndị nna emechie ka ụka ọfụma apụta ndị otu ha egwu nwa nwaanyị ụmụ nwaanyị gbadie a na-eme onye ọbụla na parish ahụ mma ha n'obi ha nwapụtara ọ dogo anya na omu ụkọchukwu a anyị odi efu nwanyị gba nwanyị ka ndị ọzọ na-egomizie na onye ọbụla nwụrụ ụdị n'ọnọdụ ọnọdụ a ọ nwere ya ma ọ chọọ ka mee mepụrụ epụ iche mana ndị niile nọ na obodo otu a gasị a na okwu ofu onye na-etinye nwere obi anwa je rụọ ya ụlọ so ụfọdụ ndị nwere ụdị obi anwa na ha ya ndị ọzọ na-ewurizi ha wee na-eme ka ọ ghara ibu ndị nwere ego aka esi elu mmadụ na-akwanyere mmadụ ibu dị ya onye na-adị tupu anya ha maka ọ na-agba mbọ na ọ na-enwere ego ndewo nne m na ihe ga-etinye maka ya na nke a ihe m ga-etinye na ya bụ ịja ụmụnne anyị ndị ọzọ makwa ndị na-elekọta n'ogbe gasị ma ndị na-elekọta dịka ndị fada anyị ma ọkwa ndị ụka ndị ọzọ gasị etu ọ bụ na ụmụnne ndị Chineke tinyere n'obi ka ha bido mewụdị ihe a ka ha onwe ha nwee ike ṅomiekwe ezi omume a ka ọ ghara ozi ihe bụ nwa agadi nwaanyị ma agadi nwoke nọdụ uche a na-eche na onye omekwere na eto ya ya esi akwa eziokwu na ọmụọ maazị nke na-eme mana ịma na mmadụ nwenatakwara ihe aha a na-akpọ mmadụ ugwu mmadụ ọ ya achọkwa ka akwanyere ya ugwu da ha ka ọ ghazi ịbụ nnukwu uche nyere ha na-aya ọnwụ ha amụbeghị amụ na-eche eto ya esi wee nye ha mara na ebe ọ bụ na ha na o nwere otu ha so ya na-agba mbọ na ya na-agbasi mbọ ike ka o kwere ha na onwekwa ihe ọbụla m mere ha na ndị otu ahụ ya abịakwa kwakwara ha ugwu ikpeazụ a ka ọha na-eje ebe ọ na ha na-eje ihe obi aṅụrị na obi fere wee na-aga ya ma aja ndị ọzọ gasị na-elekọtakwa ndị mmadụ anya n'ogbe gasị ka ha nwee ike ṅomie ụdị omume a nwanne m nwaanyị kọwa na o nwere ndị fada ndị Katọlik na-egoro ụdị ihe a na parish na Anambra. ndewo nne m ọ ya enwerịrị nke ikwuru ugbu a maka ha ndị fada ịṅomi ndị ọzọ enwere ntụntụ okwu a ga-atụpụrụ ndị obodo maka ihe gbasara akwamozu ndị bigodo anyị na nke a ụfọdụ obodo na-ekwu
onye isi obodo dịka ndị bụ igwe na eze ekwukwe ahụ ka na okenye na-eje nri ọ na-arụzi ihe a na-eme obodo ndị ọzọ a na-agwakwa m obodo bidogoro ya emebie akpakọrịta na nzukọ ha ọgbakọ ha na akwamozu na-agba ofu mkpụrụ ụbọchị na akwamozu na-agba isi dị enyi na-abụ ya mmanya na ọnụ bịa enyi ya mmadụ amago m isi okwu afọ ama na ezi Owere maka nwere ọgọ ma ọgọ ya so na-enye alụkọ obodo ọzọ na-eme nke na-aka na be anyị so n'ọrụ ndị ha anyị ka anyị agwa ndị na-achịkọta obodo enwe miti na arọ maọbụ ndị igwe agwa ndị mmadụ na akwamozu abụrụ ihe eji were lekọcha ala lee mmadụ ewere ha mmadụ ụfọdụ ihe a na-esite ndị egwu wee na-eme mmadụ ọ ndị be anyị na-adị wee kpọkpọ ụwa niile bịa ndị ahụ na-akwụkwọ ndegolo ihe a ndị na-akwụkwọ mmadụ chọrọ iwe aghụghọ na aghụghọ jee na obodo nke dị nso si ekọnata nri ọ ndị agbaji ogwe ebe ahụ ọ nọ ihe nnachi ịkọwa dị na ụfọdụ agbago mbọrị nne na-akwa mmadụ ofu mkpụrụ ụbọchị maka na mpaghara anyị anya ofu izu ụka gara akwa mmadụ mkpụrụ ụbọchị na akara akwa mmadụ na-esi na-arọ ndị ọgọ bịa ihe anyị mana dịka azụ ndị obodo ụfọdụ akpọgbo ofu mbọchị niile na-abịa mgbalụ ta ndị ọya ofu mbọchị akpọ ya ya echa ya ga-eme agba ese ọnụ ofu mbọchị obe ndị ihe mere ezuo ike tụọ ndụ ama na ọgwụ ike anya ka na-ayọ ka ndị obodo na-arụ kwekọrịta ka ndịkwe ndị ekweghị akpasa ebe ụfọdụ anya atụmatụ ụfọdụ anya eme n'obodo anyị. Ndewo, nna nwe ihe ga-eti maka ya nna m. Ndị Chineke gọzikwara nyekwa ha aka ka ha nwee ike sorokwa na-enye aka n'ụdị ihe a dịka onwego ha ga-etinyetụ n'ọgbọ a na-etinye a na-edobe maka ndị aka esichaghị ike ndị ụwa na-atụ n'ọnụ ka onwe ihe mere ha ka e nwee ebe si mmanya aka wee nwee ike nyere ha aka ya ndị ọbụla Chineke gọziri n'ọsọkwa anya bụ onweghị nke pekarịcha mpe ma nke kachacha nnukwu nke ọbụla Chukwu nwere ike iji gọzie gị sikwa n'ebe ahụ wee tinye ka onwe onye ụdị ha mere afụ ebe si mmanya aka wee nyere ụdị ndị agha. Ndewo, daalụrị nne. Daalụrị nne. Anyị kene unu dịka unu si ka unu bịa anyị bịa ka anyị na unu nọrọ ya kpakarịta agwa ndị Igbo ọtụtụ ihe otu a akọwara ihe a ụfọdụ che na nọ ndị ụka ma akwamozu ji agara ọnụ ga-aghọtazi na ọ bụkwa ndị ụka na aka ndị ụka dịkwa ọcha na nke a nọ ndị obodo na-achọ ka eme ya ka ọ wee daa ụda ka a sịkwa na egbu efe 14 egbu ya eme nke a na eme nke a na-akwụkwa anya izu ụka abụọ mana ugbu a ndị mmadụ ga-aghọta na ndị ụka abụọkwa ndị na-eme ihe niile a n'ọka anyị dụọ ọnwa ayọ n'ihe anyị na-eme. Daalụ n'obi nne. Biko tupu anyị emechie nke a biko ka anyị matakwa n'aha unu ọzọ nne m. Afọ m bụ Larissa nwa Ndewo. Nwada Mary Manuela Ngozi Eze Asọ. Ndewo, daalụrị nne. Ndewo. Ndewo nne m. Daalụ nne.